The president, one day you talk.
village. My own sister from my neighboring village. The former Agamapia. One money, Mrs. Eberano. Imane, Maduruga, Madinisi, oh, yes, no way, Chief Alpha, oh, the
I can't
Makana misisi mu ukewele ke banenda ose kigo selebe oje mwende kono kadelele omi bono no kade nda PDF na bia ofumire jog ana bekene PDF na-abịa ndị nnukwu ego PDF na-abịa ndị nnukwu ego PDF The Precious Diamond Ladies International amamiya Africa Mmesia mkpụrụ n'okporo si agụ ndị oyibo ndị ọma adịghị adamma ije abalị selele ositigo
Chief Matimo Woku na bebu Kesi Brother Kesi King Kesi Akale Shefodo Kesi Kimana mi fabi dolu Mbobi dolu Wante Kemwezi kane ebide Abala Kesi Nebese na Mogali Oji Oji Kamoya Lege Mezaya Yopa Samatimo Chai Yopa Samatimo Olume Nekweno Nenukwego Ojenukwego Chief Bobby Bear Akanekwego Bobby Akukalia Kembo Akudazie Akudazie Obehime Mbano Odomu Kelo Ajinume Ndimuna Weze Galayala Afuta Mude Echeta Amulia Ekaseki Echeta Odomu Iwele Echeta Ojiego Yele Omi body ne, okay, Runa.